Ofuwa agbọghọbịa sị m na ya bụ graduate of photo na ya gụsịrị akwụkwọ mesie service ya wee nweta ọrụ as onye nkụzi na-akụzi nkụzi na 2017. Anọgide one day auntie wee kpọọ ya wee sị ya ma ọ dị engaged, ya wee sị ya ka ekwe ebe ajụjụ nke si mana anyway na ya dịrọ engaged. O wee sị ya na o nwere enyi nwanne ya nwoke na-achọ nwaanyị, ya wee na-asị ka ya malụ ma ọ ga-adabalafa. Ya wee sị oke na mgbe ọ na-agwa ya ihe na ya gbara na dịga anyị n'obodo oyibo, ọ bụghị ọtago. O wee welu nọmba wee nye fanabụ wee bido kpaba. Na famesi vidio kọl ya like ya nnọọ dịga anyị fanabụ na-agba. Ọ sị m ọkwana ya. Ya wee notice nwe obele ihe obido baba. Hai! Nwe obele ife ọ na-aba. Na the worst part bụ ọkpọ ya na phone. Na ya bụ teacher na ya ma mgbanye phone ebe a na-akụzi nkụzi and nọ na private school ka a na-akụzi. Mgbe ọbụla ọ na-eselufe okwu, ịka ya ekwe ọbabago na-aba ya onye iwe ọkụ. Ya na-asị maybe nọ maka distance ịghọta na ịmago the distance between them. Mana ihe a bụ no red flag ya mere ignore. So kwana ya ihe a na-agakwanya n'edi. Olu one day cousin ya wee bịa, cousin ya nwoke na ya gwara ya o wee malụ wee bagide si na ya da emezi. Ọ sị m na di na-anya onyinyo ka nwaanyị ahụ. Na ọ kwụghị anya onyinyo gị pata nwaanyị dulokwu dọba ka ị nọrọ ana ya maka for an hour ọ ka na-ekwu ofu okwu. Ihe a na-emekwa. So ka nke cousin ya afọ Mrs. Ala, ọ sị na ya chọzi the relationship. Na ihe a mere ebe June. Ya si without pleasure na nsogbu adọrọ maka na ike agwụkwụ gị enya ji ekpe ikpe ya kpere ikpe gbogo ya kpere ikpe gbode mgbe ọbụla a na-anọ a na-agba mbụ ọbụla nwere every month fa aba na-ese okwu. Ọ sị m ọkwana ya. Ya wee sị na ya chọzikwu. That year, ịghọtago from January till December, olu na Christmas nye jee Port Harcourt na nke nwanne ya je nọrọ ebe afọ maka na o nwere ife jikọzi fa na ya dechezi maka the guy. Etu ke anọ on the 28th of December phone ya ring anyị pikie ọbụla somebody na-akpọsị amụmakwa na enyi nwoke bata. Asị kedu enyi nwoke nke ọ because na ya adịghị echezide maka the guy. O wee si onye dị otu udo otu ọsị ya na ọ nata wow na ya ma adị ya ngwana ya nnọọ ka na-ekwu okwu ọ na-alụ the guy phone. Ọ bụrụ na o welu phone enye mmadụ kunu wee phone ntụ ma ọ ga-akpa ya na phone. Ọ na-azalụ the guy phone si na ya bata. Ya na mami ya chọrọ ịfụ ya. Ịghọta kịta ha kalịpasịa from there ọ gwazi anyị ebe ọ nọ. Ya wee chebe na hotel ebe ọ nọ wee luo. Naanị ya na-abụ nọ 2 days nọsịa ịgbago na-agbasigono Christmas mgbe ya ji wee je na-ebidogo akwụkwọ ya wee sị na ya ga-anabakwa. Ya wee na-akwazịa ebe ya na-akụzi nkụzi na Edo steeti. Ya nwa nọzialụ nọgide si na ya chọrọ ịbịa fịa ya sị without pleasure. O wee bịakwa edo ebe ya na-akụzi nkụzi bịakwa fanabụ nọ 2 days nọsị o wee bịakanaba obodo oyibo. After 3 months abịa mee gị emefe niile dị n'isi ọkwana ya na-agakwa. O wee tile ya akwụkwọ. Eni kparara bụ this guy ya sị na ya da anụzi na ya da anụzi ya jebeziela onwe na ya da anụzi ya na-ayọ sọ biko. Ya sị mmadụ ka ịbịa mee gị emesi ke gị na ya na-abụ okwugeli ọnụ ese na ịda anụzi. O si bụ nne na-ebido nnọọ ebe afọ ka bido na-asị kedu ife ya banye n'ihe anụwa. Eni kparara m na ya da anụzi o. A ga-ekperi eselokwu ya yọlụ biko a na-asị anya na so biko ka ya nọ na-ayọ. Maka gịnị ya chọrọ ka ifele mie ịgbagono ịgụcha university pụta na-alụ ọlụ wee nweta di wee nụba. Ihe ka ya nọ na-ayọ this man. Ọ na-agakwa ọ ntịela akwụkwọ ya wee pụta ya wee jebe obodo oyibo. Ọ sị m nne na ebe afọ ka ya nọzi wee baa moto ndị oshi ya wee lute obodo oyibo. Ọ sị m nne na o nwere ife ya melododo sky mma ya sie nri. Ọ sị na ya mara esi ka abata abịa ebie dosi deti ya wee clean sie. Nwoke nwanụ ya clean sielu bie kazi anya na-adụzi ọcha. Ya megheli ọ sị na ya na-adụ deti. Ya kwugheli ọnụ ọ sị na ya mara esi nri ya sisi nri ọ sị na ya mara esi nri. Ọ sị m na nke kasị njọ wa aka ya ekwu ọkwa mami ya ọkwa papi ọkwa ụmụnne ya aka ya ekwasị na fa bụ ndị oshi na fa ji diga wee na-egwu. Ọ sị m hai Chineke. Ya sị ihe ike a ga-afụ ka ekwe n'ihe ya mee na o nwere ife ya maara. Na ọ bụrụkwa nke afọ bụ sọ nsogbu na nwoke wee bụrụ 2 minutes man o.
and the 2 minutes abụ na ọ rigoro elu litu emesigokwe ọ ga-adọbazi next maybe 1 week. A na-ekwu osi na 1 week baa na 2 weeks. A na-ekwu osi na 2 weeks baa na once a month. Once in 3 months o. Hey! Ya sị kedu ihe a nọ n'ihe nke a? Nwoke wee na-akwụ ya arụ ọkụ, a na-ekwunye adị ime o. Ya dị ime anụnwa na ife a na-eli nya pụta ụtụtụ ya ṅụọ tii, efifie rice, abalị rice, na adịgide rice for 7 months. Ọ sị bụ nne na ife a na-agwa m ihe a bụ na ọ gwa bi okwu ya bebe akwa sị na ọkọlọkọda itias. Onye ego nya ji afịa gotesi ife na ọ ga-anị ya coins n'anya change ya nwere ka 1 naira fịa n'aka. Hey! Ya sị m ihe eke a ga-afụ. Ya wee sị na ya ga-achọ ihe a ga-alụ. Ọjọọ ya ajụ fana abọ bido kọwa ya sị na ya ga-achọ ife a ga-alụ pụdo 1 naira ego 5. Sị m nne see this guy na o nwere ife a na-eme mmadụ ọ nara emie na ya ma nkọsị. Na ya ma nkọsị ka ya eme ọgbụ ụja na onwekwa ike isi ahụ na ịdalị no you or excuse me na ọkpọruri ofu ka pet name. Ya na-asị ya na mmadụ nwere ike ịbata Naija nọ just bịa nụọ nwaanyị ka o dute na-emegbu ya. Na mgbe afọ ime nwafụrụ ha ọ sị na ya maalụ n'ọdịga kabati wee bịa na ọ chọrọ ịmụrụ ya nwa. Na o nwere ife a na-agwa mmadụ ọgwara ya. A na-ekwosị na ya anụsigo ya pụọ bie. Na ọ bugodo ụzọ pụta one day si ka ya jefu cousin ya na ọ gwarakwa ya na o nwere cousin ebe afọ jawalo jesi ya bata. Ịghọtago ya agbakwa nkịtị na-asị ma onwe nwanne ịmago na-asị onwe onye a ga-akọtalụ maka na kekwana onye ị ga-akọtalụ onwere onye ị ga-akọtalụ. Ọ sị m ọkwa na oloda day si na ya anụsigo. Ya sị ya ọ sị na ya anụsigo ya si bie pụọ. Hey! Chineke. Ọ sị m mana mgbe ọ na-eme ihe a before kwuo na ya anụsigo na o nwee one day o wee na-aba na-ekwukwutie ka ọ kụọ onye ife si m ụjọ ju ya arụ ife anya nwoke ọchakepụ anya. Ịghọtago mana before then na enwego one lady nọkwa obodo oyibo nya ka ọ dị lady wesị anya seti anya up. Ya wesị awa na ya ma setikwa ya up onye ya seti anya up kịta ọzọ ndị mmadụ ebido na-akpọta gị obodo oyibo nya awaba anya na-akpọta ka ekwe n'ife omelie na onwekwa ife omelie n'ihe anụnwa bụ ihe na-aga na tụrụ di na nwunye. Ịghọtago kama na ya mara na di na nwunye Naijiria dụkwu ka di na nwunye obodo oyibo duto na o nwere ebe ya maara ya wee ji maka ya gbafu n'aka doga maka na ya chọrọ ka a sị na-akpọta gị obodo oyibo nya waba anya na o so n'ofu ihe ya ji wee tọ n'aka this man. Ọkwa na anya wee nọrọ na-edi ihe a so dịka wee sị ya na ọ bakwa nke ntị ife nya ịmago n'okpechala ya nwalụ wee lo that day o wee na-ekwokwutie ya wee welu fon wee kpee eke wee bịa wee escalate ife niile sị m o wee dozie aka wee lụ nya ọka ihe a ga-akpọ mmana wee n'ọkụ wee na-enwu ọ kwali ya gbugo kwali ya gbedo nwere ife a na-agwa mma gbakọta ya sị na ya anụsigo. Sị bụ ndị na bọs ya pụọ bie ya chekwa na-egwuregwu ya mụrụ na this man mean nwoke akwụsịkwa imetụ aka. A na-ekwu obido sibiti iche ọbata osisi na ọdọnye na kabọọdụ kpọchie ya nwa atọzi anụ na-efu ihe ọbụla ya fụrụ na edie. Ịghọtago ọ sị m ikekwula ọtọgwu ya. Nwoke kwụsị imetụ ya aka nwoke bidozie ọ na-esi nne ọ na-erili onwe ya kwa abalị ọ pụọ ọ ga-anọgide 3 o'clock 4 o'clock ọ bata na-ebugheri ụmụ nwaanyị n'ihe ahụ. Ọ sị m ya na-alụ nwa obere ọrụ ya na-alụ wee na-ama na ejikekwe n'ife a ga-eme. Sị m ịmara etu nwunye di na-abọsa ibu n'ofu ụlọ na-etofa na-abọsa ibulu andịdị ọkwa ojecha ịbata ọbala oche nọla ana na ọ ga-ebido ụtụtụ gwagide okwu mgbede mami ya nkenwa papa ya nkenwa nwanne ya nkenwa na ọ ga-agwagide gwara onye okwu na 0. Ọ sị m ihe a na-eme ya n'edi. After 3 months o wee bịa imetụ ya aka were okpunnabenyi uche na-esi na o nwere ife ọ chọzi n'aka ya kafa ka na-eme ihe anụnwa. Ndị imiga deta akwụkwọ ya bịa interview ka enye ya akwụkwọ ya. Ọ sị m nne na nke abụọ chụpụrụ nwa mbụ ga-afọ betie. O wee sị ya kene na a ga-edipọ ọtụ ya na a ga-achụ na ya na o nwere ka anya edi akwụkwọ. Ọ sị m nne ya egbu ikpele na abụ na welishide ejije na-ayọ this man
ya yọrọ ya gbogo ya yọrọ ya gbede si ọbụgodo na ịchọzinụ at least nyere m akwụkwọ nụ na m atagokwe n'afụfụ gbogote obodo oyibo and gị makwanụ na nna Naija na nwerezi m ọlụ na ya ebidokwa ụwa n'isi nke ka ị ga-esi kpọpụta nwa mmadụ gbabe ya aka n'onwe ka ọ dị ịmagodo bido na-abụ ya okwu dị iche iche o wee si oke na ọ bụ na akwụkwọ ya pụtacha na ọ ga-apụbie o wee bịa ka kwelu bikos ọ bụ na o kwere si wee je datin na amanye dị akwụkwọ o wee kwelu ya na ya na-abụ na-anọkọkwa mana ha na-eji okpu na be enyi o maka na ọ chọzi nọọ akwụkwọ ya pụtazi aka o jebe nọọ ife ya chọrọ imeli ya o wee soro ya wee jee ka akwụkwọ ya pụtara 2 weeks ọsị ya ngwa ya pụọ bie na ya miniri ya osi m nne ya wee chọba ụlọ wee chọta ụlọ wee pụọ jee bụrụ na saịdị airport ebe afọ ka ya bịa a na-ekwu otinye akwụkwọ divorce a na-ekwu otinye akwụkwọ divorce na divorce process na ha almost a conclude go everything olu one day phone ya ring ya sị kedu onye ọ bụ ọ sị na nwanne dị guy ya sị ya ka nwanne ya ọ bụ ọ sị ya na cousin ya na ya nọkwa obodo oyibo ọ sị ya o wee jụbịa sị ka maka di ya wesị ya na di ya gbasagokwe na ọ chụpụrụ ya n'ụlọ ọ sị ya hey o wesị ya na nke a ama mme sị bụ ọkwa ya a na-ekwu cousin ya buru moto ya land ebe a nyere adreesị wee bido gwabịa okwu yọbịa biko gwabịa so many things kekwe n'ife a ga-emenye akwalụ o wee dulufe wee na wee kpezibelefe kpezichalefe wee sị anya bụkwelu ngwongwo eke achietekwe n'ife a bụ the greatest mistake ya mere ma still red flag afọ na ya ka afụrụ ya ekechie ya anya ya na-ezuzuyeri ya wee zuzurukwa wee jekwa ya na this guy wee bikwala eke the same thing wee bidokwe na o mesịrị 1 month o mesịrị 1 to 2 months nwoke echietekwa bidokwa ihe ọ na-eme ọ sị m echekiene na mgbe ya na-agwa anyị ha n'ịlụzugokwa ọlụ ya na-alụ o ikekwula ọtọgwu ya ya wee sị mba ya ga-achọba ihe ya ga-eme at least o jesie bata ka ọ ghara ị na-afụ ya n'ụlọ ya chọkata ihe ya ga-eme na ya mara ọnya sị ka ya baa amị ya wee bido wee jebe army training so ọ bịa dụka ya sị na o benetere maka na ọ dafụzi ya n'ụlọ akwụ ya iyi agwa ya okwu ya ka ya jesela army training maka na before enye gị akwụkwọ ibido na ị ga-eje test ya wee jee test mesie test wee kpọọ ya wee sị ya na ya dị ime ọ sị m nne na ya mara ma ọnya nwebe ọṅụ ka ọnya bebe akwa maka na ife a na-achọbụ ya banyere destin na nwetebe ego ka a gakwala ya jewelu bifo ogbu onye ọ sị m nne ikekwula ọtọgwu ya wee jesịa maka na mgbe a na-agwa anyị ihe ọ gwagokwa ya pụọ again na ya ma nne ya ya mara na this man na-alụkwa ezigbo ọlụ gọọmenti wọk mana ya mara ihe na-akpa ya n'isi na ọ sị gị enye pụọ again onya wee na-asị ka ya bido tie dị anyị ka ya wee pụba ihe a wee mee ya wee jelu wee bata wee sị ya n'ihe nwanya na-eje na o nwezikwa n'isi na ya dị ime ọ sị ya for where ịdị ime gịnị na ọka i wee jidie maka na ị chọrọ ịpụ na this marriage na ị ga-apụrịrị na this marriage bra ga-enwe kirimi ndị bụ unu kirimi unu welu diga amụ onwere ife a na-agwa mmadụ ọda agwụ ya ọ na-anyọ nyọgide ọ sị m ya wee sị ya ka eje n'ụlọ ọgwụ ka eje nene fana bụ wee soro wee jee ụlọ ọgwụ asị ya esi na ya dị ime ọ sị m ọkwa ịma bọsị afọ asị na ya dị ime na bọsị afọ ka nwoke emetụbedeli aka ya metụkwu ya aka again as nwaanyị until bọsị a mụrụ nwa nọọsị awali afọ wee kupụta nwa ya na ya mụrụ m nsị ka ya bụ na o metụrụ ya aka ya pasị afọ ime for 9 months ụlọbọsị ya jee ịmụ nwa sị na ọ ma nsị ya ụlọbọsị afọ ya bịa sị ya ka azụrụ ya ma anọ nwa izizi nke nwa yọkata ya sị ya without pleasure ụmụnne ihe a na-ewutie ka o si eje ịmụ nwa agwali afọ wee kupụta nwa maka gịnị na ya bụrụ nwa afọ sọsị ya agwanya afọ kupụta ọbụla nwa nwoke ọsị m nwoke kwụrụ ọtọ na nwa nwoke nwa tọrọ ezigbo ụtọ ya wee bụrụ nwa ya wee bata wee bido nọchọba nwa ya ịghọtago sọkwana ya ka a mụrụ nwa nnọdụ hapi ọbịa chenjie fana abụọ bido mebe ịmagolo nwa a na-atụ ya ọbụla na-akpọzi ya dadi ịmagolo ụdị ife awa na-atụ ya n'ọnya wee befa tọrọ ụtọ n'ọnya wee befa tọrọ ụtọ na arụ ya anachakwara afọ ebidokwe nke ibongi na ndị otie si nwoke ebidokwe ege
si m nwoke bidokwa eke pịa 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 ịmago n'onye dọ happy ụdị ife anwụ ya adụkwa ime ọzọ mana bifo ya adị ime ọzọ ka o bidogolo nsogbu ya wee sị ka ya mee nọọsịn ya wee banye skuul na first semester ka ya nọ nwoke ama nkwe ka ya gụọ akwụkwọ ọfịa nke a na-agwakwa o kwekwe ka ya banye maka na o bụ ka dị ya mma oluzie ka ya ba lọsị nọ ka ya ba nọọsịn ka ya bido waba anya na ọ bagie ezi kịta si nka na-abọ chụpụ die n'ụlọ nkewa ọsị m ọkwa ịfụ chụpụ die n'ụlọ na ọ na-eme onye amara ife elukwa obodo oyibo agwọ gị anya na ntụ ka dị ime nke bụ ha na nwoke emetụ okwu ya aka ya ebusie dị afọ ime for one day ya ṅụkata tii likete rice elibie na ka jere ịmụ nwa na aja aka ya si ofe donye na friji ọ bụrụkwa na di ya mara esi nri nọ na fadọrọ na mma afifugo na aja aka ka dị ime nke bụ na ọ kwagidelie si na afugo na ihe ahụ strategy nye na ọ chọrọ ka ya na ya bili na ya na ya ma bikene na nke kasị ajọ m nka na-abụ si na ya anụsigo nka na-abụ ya imere enyi ife ọnụsigo na ya mara mbọ ihe o bu n'uche wee bịa kanụba di na ya nwere ike ịma ikwugheriri ọnụ na ya anụsigo gị pụọ bie o welu oke ajala ije mụ nwa nke bụ